Best Global Entertainment. Galanya ngada na ya ka na-ekuzi maka fanu na fa bụ ndị ezomogo na fa bụ ndị ozi Igbo ndụ na fa bụzi ndị ọchịlọzụ ha na fa bụ ndị alụsi ego ndị be anyị onye ụbịam ọ na-azazi n'ụmụ ọkaji maka na obi fọm onye melu ya ka eji ekuzi maka ya ka eji enyezi onye ekene oyo amala Galanya ngada ndị ezomogo nụ ndị ọchịlọzụ ha ndị alụsi ego nụ ndị kalịsịa ndị ezomogo nụ alụsi ego oju moto mogo nụ oju nne mogo nụ ndị kalịsịa ka mụ kenebezie ndị bụzi ndị ọgaranya ngada maka nnabatazie na ndị Igbo dịzi iche n'iche na anyị nweluzi ndị bụzi ọgaranya ngada ndị ọganigwe ndị alụsi ego ndị ikenga ego na faka na-enyezi ekene Chief Julius Chikodili Ugwuanyi Okomanyi 1 n'ihe alụmọna Nsụka na gịnwa bụ Chief Executive Officer Chibeko Oil and Gas Limited na Port Harcourt Ijelukwechili ezi nwanne mmadụ na ọ ga-adịlị gị na mma olie olote nwanne ya omeru m ogbenye na gịnwa bụ ofu nwa ka mwili na ihe alụmọna Nsụka maka na ekesi na mma anyị ebuluze nazia n'obi maka na obi anyị bụ mmabọ ihe alụmọna Nsụka obele nwanne ga-adị ka eji na-eji aja akọ n'igwe majaja Chief Joel Chirote Ugwoke Mmaya 1 na Nsụka na gịnwa bụ Chief Executive Officer Golden Valley Hotels na Nsụka
ebe anyị na-alacha aka onye ọma na gị na-emelu ụmụ ogbenye na ya ka nyenyezi ya ekene Oju nne ọgọ na Nsụka ezigbo mmadụ na ọ ga-adịlị na mma Chief Don Chris na Nsụka na gị nwa bụ onye na-afụzi maka Ladipo Market na Lagos State Chief Chinedu Obosi onye ọma na imilikenu na Nsụka isi eje obele nwa kpala ego kalịsịa omekani ya na-enyekwa ya ekene ndị ọma na Nsụka unu gabazinu n'ilunu Chief Dr. Senator Patrick Ifeanyi Chukwu Uba Ebube Chukwu ụzọ 1 na Nnewi na gị nwa bụ Chief Executive Officer Capital Oil and Gas Limited His Royal Highness Igwe Tony Mwezemma Utumagburenyi 1 na Nsụka Mayor 1 na Nsụka na gị nwa bụ Igwe Ezanne Autonomous Community na Nsụka nna ochie na ọ ga-adịlị na mma na ọ gị na-emela anya na Nsụka na mụfuli anya na ya ka nyenyezi gị ekene papa nnukwu Chief Eda Samuel Nwankwọ Akazisi mma 1 n'Umunze na gị nwa bụ Chief Executive Officer Sam Savannah Oil and Gas Limited Chief Innocent Ifediso na Nnewi Ọkụzụ Igbo niile na gị nwa bụ Chief Executive Officer Innocent Motors Nigeria Limited Chief Dr. Prof. Peter Chibike Orogu Neza South Neboi State Kisi eje Guinness Oluakoye Mrs. Blessing Chimendo Orogu N'obunu nwa bụ ndị na-afụ Jubi Zion Nigeria Limited Odumba dị Igbo niile na gị nwa bụ aka na alụmanya bebi ọkụ Odumba Brandy Odumba Raw Odumba Gin n'ifi na alụ kalilagali na ya ka njenyezi gị ekene ezi nwanne mmadụ Oyo Amala Nafa Bogalanya Ngada Nafa Bogalanya Ngada Ndị ezomọgọnụ Nafa Bogalanya Ngada Kalisia Nafa Bogalanya Ngada Ojune mọgọnụ Nafa Bogalanya Ngada Ndị alụzi ego nụ Nafa Bogalanya Ngada Ndị ozi Igbo ndụ nụ Nafa Bogalanya Ngada Ndị bụ ike ego Nafa Bogalanya Ngada Oji mote mọgọnụ Nafa Bogalanya Ngada Ojune mọgọnụ Nafa Bogalanya Ngada Ndị alụzi ego nụ Nafa Bogalanya Ngada Kalisia donu Nafa Bogalanya Ngada Ndị oji lọzụ ọnụ Nafa Bogalanya Ngada Ndị alụzi ego Nafa Bogalanya Ngada
Chumeneze na gị nwa bụ 5 star General Prince na Mbrubu na Kano na gị nwa bụ Chief Executive Officer Buzuzu Construction Companies Nigeria Limited ofu mma jikọrọte mmụọ na Kano obele nwa omekanya na-ekenekwa anyị mana ka njeze ka m bịazie na mụnwa ga-ebughalị egwu maka na ife mmegolo na Kano niile na mapụlọzi kọchizi ya ma chacha mana mụ ga-ebughalị egwu Chief Dr. Chidi Anyegwu na gị nwa bụ Chief Executive Officer Tisco Transport Limited MFR Okiyi 1 na Miki Chief Joseph Eden Bokuno General obele nwachukwu gọzila gọzi n'ego ijelu Malaysia buru ike ego wee batazie onye ọma na iduzi m ụsọnụ n'ezie na obele nwa onye eze na China onye eze na Chiko obele nwachukwu chulugo ego maka na ego oyi karịrị akarị onye eze na ọ ga-adịle gị mma na ị ga-adị ka echi maka na echi adakọ n'igwe Chief Peter Chinedu ọnwa na Nanga ọnwa Oyoko ọnwa Millions Agima bụ Chief Executive Officer Chipek Nigeria Limited Chief Dr. Dan Chukwudozie Agima bụ Chief Executive Officer Dozie Oil Nigeria Limited Chief Ndubeze Ume Ofiafulego 1 n'Ọkịja Agima bụ Chief Executive Officer Ume Oil and Gas Limited Ofiafulego onye ọma na ọ ga-adịlịghị na mma na ọ gị na-emerụ m ogbenye na mụ fụli anya na ya ka njenyezighị ekene His Royal Majesty Charles Ugochukwu Ezeakobi Eze ndị Igbo 1 na Malaysia Agima bụ Chief Executive Officer Ugobes Battery and Tires Limited Agima na-afụzikwa maka Ugobes Global Entertainment na Lagos State nna m ukwu asịwaju ọ ga-adịlị gị mma ezi nwanne mmadụ na Ọkịja gị si eje mana Ọkịja mụrụ ezigbo nwa ka nwa n'afọ abụọ ọgaranya ngada ndị ezomọgọnụ ndị alụzi egonu ndị oju na-eme ọgọnụ oji moto eme ọgọnụ ikenga ego ọnụ na-ekwuru ụmụ ogbenye ndị ọchịlọzụ ndị alụzi ego nụ ego nụ
unu kalila kali ya kanje nyune kenenu yogala nyangada Chief Senator Enyinia Abaribe Mwadi Ohama 1 na ngwa Mma ya ndị Igbo niile Senator representing Abia North Senatorial District na Abia State Nnukwu mmadụ mebe ka isi eme enekwa n'anya n'azụ maka ka isi eme na ọ dị m mma dịkwara ndị bụ ụmụ Igbo niile mma maka na ọ bụ sọsọ gị nwa na-ekwuchitalụ ụmụ Igbo ọnụ anyị na federal nnukwu mmadụ ndị ga-adị ka echi maka na echi aja akọnye igwe ma chacha Chief Obiora Ifeanyi Chukwu Obi Kings Ojogun na gịnwa bụ Chief Executive Officer Century Electronics Limited na Lagos Importer Ebonyi Chief Chidiebere Okpareke na gịnwa bụ Importer Pyramid Products na Lagos State Guinness Oliakụ Isokwa Billion Mrs. Helen Uchenna Okpareke Madam Cash nwanyị na-ekenekwa gị na gịnwa bụ Managing Director Helen Knock Home and Appliances and all electronics products na Lagos State kisi na mugadi na ọganilu ga-abụzi osimiri maka na osimiri adị atazi atanụ ndị ọma na ụmụ ala ọma n'Imo Steeti unu si eje unu dị m ụsọ oyo amala Zenda Let's go, my friends. Nafa bogala nyangada, nafa bogala nyangada. Enjoji lozua, nafa bogala nyangada. Ojimote mogano, nafa bogala nyangada. Ojune mogano, nafa bogala nyangada. Onu nekuri gbonu, nafa bogala nyangada. Ndi kalisia, nafa bogala nyangada. Ndi puikego, nafa bogala nyangada. Omeru mogbenye nine no, nafa bogala nyangada. Ndi omanezu nu de musonu, nafa bogala nyangada. Unu di animanu, nafa bogala nyangada. Nezie nu de musonu, nafa bogala nyangada. Chief Edwin Ona amụrụ onye nego 1 na Thailand agbarakata 1 n'ike aka Nsụka Chief Anselm Okonkwo Ọka na Thailand Ogbodu n'Enugu Ezike Nsụka Kisi nwanne mmadụ na ọ ga-adịrị na m Chief Ndubeze Stephen Okori Chinemeze 1 na South Africa Ọkụ na-enye ife 1 n'Ọlụ n'Imo State
Chukwu akpụ n'ọnụ onye mbobo na South Africa akpata oyi wuru ego nnukwu mmadụ na-ego yi karịrị akarị na ya ka nyenyezighi ekene Chief Osita dị mma Okeke Tumudu 1 n'ugbo na North Carolina na USA ibizi onye ọma na mekenezi Chief Pascal Chibuike Okechukwu Chief Executive Officer Cubana Group of Companies Limited ezi nmasị Umuhu Okibia na Osu Local Government n'Imo State nwanne mmadụ money na money obele nwanne dịkwa m ụzọ omekanya na-enyekwa ya ekene Chief Dr. Emeka Okonkwo Imoni ezi nwa ule na Anambra na gịnwa bụ Chief Executive Officer 5 Star Music Limited Chief Kizile Ikenna Onwuzulike na gịnwa bụ Chief Executive Officer Montana Yeze Oil and Gas Limited obele nwa na-abịa ka isi eje na akụgị Chukwu ji wee gọzi gị na ya bụzikwalụ gị okwu na ya bụzikwalụ gị lo na ya ka vaja chụrụ gị kiti ka gbagbue ma na ekpere mụ na ekpelu gị ị ga na-ejeje na bata iji awele bụ nke gị na ị ga-adị ka eji maka na eji aja akọ n'igwe ndị ọmụnụ jide kunu ji na ọgụnụ na-eme na anyị fụli anya maka na mgbaka gba n'aka na-ejiri ugegbe kilie maka na anya ya fụzila ọka chalachan maka n'aka adị ekpuchi ọnwa n'elu ụwa nke anya nọ oyo kanan amala Engineer Bright aka na alụ m egwu ka anyị na nafa bọgalanya ngada ndị ezomọgọnụ kalịsịa do omeru m ogbenye niile unu jide kunu jinụ maka na aka dị ekpuchi ọmụmanụ anya fụzila ọgụnụ na-eme ndị kalịsịa akụ inu kalịla kalịla ndị alụsi ego